Ụmụ Igbo ekelegwa m unu. Amara m na onye asịrị jee dị ya na ihe kwere ya nkwa na ya ka dị ya. Ọ bụ ya mere anyị jiri laghachite azụ maka nsoro unu anyị na-abịa agakwala ebe ọbụla. Ọ ka nwekwara mmanya na ịka jikwara ike gị wee nye oche dịka o jikwara dee matakwa na ọka bụkwa gịnị n'isi mbido telivishọn ebe anyị si ewetara unu ya bụ ụtụtụ ọmanụ dịka o si akụtụ n'ime obodo niile maọbụ ihe na-eme n'ala Naịjirịa. Gaa n'obodo niile dị iche iche gaa n'ime ụlọ ọbịa dị ha nọ n'ime ya. Ụnụ ma tupu ya ga ezumike a nọ na-esi nwa arụmarụ dị anya na-ekwu nke jikwara mee nke mbụ nke abụọ bịa lee ụgwọ niile nke a nakọtara n'afọ niile dị iche iche dịka ebiri ọchịchị na-ahụ na ndị chiburu achị ama mma ndị ahụ ego adịghị ha mma batazie na ndị na-achịchi ugbu a ọ dịzi ka ego nke ha anyị na-ahụ ya na ego dị ha mma karịa ndị chiburu achị mana anyị mara na onye ajọ omume nwekwara ike ụbọchị ọzọ ya emegịnị ya were onye ezi omume nke bụ nke bụrụ ya. Anyị na-ajụ ebe ọ bụ na ya agụọla ha nwa maazị Ezejiọfọ ịhụla na ha sị na ha ga-eteka anyị to another level. Anyị ahụla nke ahụ ndị ọzọ bịa sị getting Nigeria working again. Ọ pụtara na anyị adịbụghị arụ ọrụ mbụ, ọ pụtara na onweghị ihe na-eme na ala Naịjirịa. Ọ bụrụ na ha pụtara sị anyị na ọwụ ka Naịjirịa arụ ọrụ ọzọ, Naịjirịa o mebiri emebi n'aka onye. M na-ajụ ajụjụ ndị na-ele anya a sị na ọwụ getting Nigeria working again ya wụ na Naịjirịa emebiela ihe a ga-ajụzi na awụ Naịjirịa oche n'aka onye mebie. Ọ bụrụ na Naịjirịa mebiri emebi na ndị ọchịchị ma na Naịjirịa mebiri emebi because anyị onwe anyị n'ebe a mgbe m nọ n'afọ nne m ka m nọ ebe ahụ hụwa saịn na nne m na nna m na-ata ahụhụ ma fụtakwa ịga skuulu wuo ịtara akụme nyakwa nkume n'olu ma agazagwa skuulu inweta ọrụ wụ ịkụ ọgbọ ị na ebe a na-afịrị ọnụ na afịrị awụrụ oke ihe ma na ọ n'elu ya ịzụ ụmụaka ugbu awụrụ m gịnị oke ihe ya wụ na Naịjirịa mere gịnị otele o mebiri. Ọ wụrụ na ị na-abịa gị gwa anyị na ihe iji na-abịa wụ ka ime ka Naịjirịa rụọ ọrụ ọzọ ọ ga-enye nsogbu ịma ma m ga-asị gị ugbu a gawa n'iru ma ọ gaa n'iru n'ihi na o nweghị ihe ị mere eme ugbu a anyị ga-eji lee ya anya. Ndị ka esi na ọwụ gị nega next level o nwere ihe ha gwara anyị ha ga-emere anyị n'oge gara aga ha emechaa ya ọ bụzi anyị lee ha anya anyị amara ma ha ga-aga next level ma ha gaghị aga. Ndị ga-abịa sị na ha ga-eme ka Naịjirịa na-eme gịnị bido ịrụ ọrụ ọzọ ya bụ na Naịjirịa nọ n'ọrụ ugbu a. Ihe m na-ekwu biko nụ gị onwe gị n'ebe ahụ wuo onye ji ihe eji abịanyere ndị mmadụ aka. Ọ wụrụ na ile anya ya wụrụ na ndị ahụ chịrị achị na-aga iwefe anyị na next level dịka ha kwuru ị ga-eme ihe ị kwesịrị ime. Ọgwa na ọ wụrụ na that next level ha ga-aga adịghị mma n'ahụ ya wụrụ ndị ka sị na ha ga-eme ka Naịjirịa mee gịnị rụọ ọrụ ọzọ ya wụrụ na ọrụ ọzọ ahụ ha ga-arụ na ọ ga-adịghị mma n'ahụ ị ga-amanyekwa aka n'ebe ahụ itinyere ihe ha iji eme gịnị mee ya mana ịgwa gị eziokwu Naịjirịa adịghị mma ọ naghị arụ ọrụ ihe anyị na-achọwu ndị ga-eme gịnị ka ọ rụọ ọrụ. Ezejiọfọ nwanna ya kụrụ ya n'isi ya dawa anyị Maazị Chris nwanne m elee ihe nwere ike ịtụnye n'okwu a? Maazị Kingsley ọ na-adị mma a na-eme ihe agwa enwe ka enwe wepụ aka n'ofe ka ọ ghara aka mmadụ. Ya mere a ga-eme ka obodo anyị bụ Naịjirịa bidokwara rụwa ọrụ ọzọ dịka Maazị Eze jụrụ ajụjụ ka onye mebiri ya. Anyị nọ oge a bidoro anyị na-achọ ịgụ national anthem Arise O Compatriots Nigeria Call Obey from oge ndị na nwata ka m na-agụ ya anyị razicha onwe ihe anyị na-ahụ anyị atakwa ọzọ ndị a ofu mmadụ niile ndị a gaa hụ kọmishọna iwu minista gaa hụ minista iwu vice president gaa hụ vice president iwu head of state ofu mmadụ niile ndị a agba nke mbụ otu ọnụogwe agba nke abụọ otu ọnụogwe na-ajụzi ọsọ ogwe ọ pụtara na onwe ndị ọzọ bara uru nọ na Naịjirịa obodo anyị nwere ike echi mee ka obodo chere gbado ya ụkwụ ị sịrị ọ pụtara na onwe ndị ọzọ bara uru ihe ị na-agwazi mbụ na ndị pụtara abaghị uru ọgwụ a na-ekwu nke ahụ onye na-ekwu nke ọ na-ekwu o nwere ike otu m nọ o nwere ndị gasị na m abaghị uru
ọ bụrụ na ị sama abaghị uru ọ bụghị ihe ọjọọ n'ihi ha na-agba gị criticism ama abaghị uru ọ bụ ihe mere ndị ọcha ji kara ya mma ha nọ ebe ahụ sị na ha abaghị uru ha sị gị biko were ọnọdụ gị ọ bụrụ na ị nọ ebe ahụ agụrụ na-egbu ndị mmadụ ọ bụrụ na ị nọ ebe ahụ onwe ihe ị na-eme ọ bụrụ na ị nọ ebe ahụ ndị mmadụ na-ata ahụhụ ịbara ya uru ịbara obodo anyị uru so ọ bụrụ na ndị n'ebe ahụ onwe ihe ha na-eme ya bụrụ na onwe ihe ha na-eme agara anyị n'iru ha agbaghị uru ya bụrụ na onwe ndị ga-aba uru ga-apụta ịbụ uru esere mana agbaghị uru awụ na onye ahụ onwe ihe o mere imezi ihe otu kwesịrị ike maazị Ezejọfọ ịma ihe mere o ji dị ka m napụrụ ya okwu n'ọnụ bụ nke nna gị tụghachikwa ya ugbu a bụ ọ maka ọ sịrị abaghị uru mana kọwapụtala ya o doola m gịnị anya ma werekwa okwu gị ebe ahụ ọ dị ka anyị na-aga n'ihu ile anya onye nke sị ka a ga-eme ka na obodo anyị bụ Naijiria ga rụwakwa ọrụ na-aga n'ihu o wepụta ụzọ ọhịa atọ ọ sị ya ga-eme nke mbụ ọ sị ya ga-agba mbọ ịhụ na e nwere ịdị n'otu n'ala Naijiria na obodo anyị a ya ga-eme ka mmadụ lakpuo ụra o were anya abụọ echi anya abụọ hie ụra na-ahụghị iji ofu ọ ị na-ehi ụra nkịta Maazị Chris ji ofu ehi anya m abụọ amụma anya ka azụ anya m abụọ ka m na-eji ehi ụra ana m eyomecha oyi mana ana m ụra na-ehi ụra ndị Igbo sị na ụra atọwa ụtọ megide mụnwa na-ekwo nke m nkocha meti amụme m biriri n'ụra mara ma nwụkwa n'obodo a ana m nkocha ya m biri n'ụra m chọwazie nsogbu nke atọ bụrụ na ọ sị a ga-eme ka ịga n'ihu akụ na ụba jupụta ebe niile nke ndị sị a ga-eme ka obodo anyị Naijiria gakwa n'ihu m wee na-ajụ ọ bụrụ taa ka a bido nụwa ihe ndị a ọwụ taa ka a bido nụwa ha ga-eme nka dịka Oga Ezejọfọ kwuru ndị nke nụrụ na-anụ nkwanye na ha kwere anyị nke ha mere onye nke burule nke bịa a ga-enye nde mmadụ 3 ọrụ n'otu afọ 3 million people a ga-eketa ọrụ 3 million n'otu afọ mgbe na-ajụsị ọ n'ala Naijiria ka ọ n'eluigwe ịma Maazị Chris jide mgbe ụfọdụ anyị na-ekwe ha ya dịka o nwere iwe dị anyị ọ bụghịkwa na iwe dị anyị biko ka m etinye n'ebe ahụ ọ bụrụ na gị onwe gị n'ebe a dịka onye na-ekwu okwu dịka onye na-anụ ihe ndị mmadụ na-ekwu ya gwaghị ha ihe na-eme na nsogbu dị iwe na-ewe ndị mmadụ ọ dịrị m ịpụta ebe a gwa gị ma iwe ọ dị m ma iwe ọ dịghị m n'ihi na ngwa gị o nwere ike ga-eme gịnị ị ga-ekwere ma n'ihe ile anya dịka ndị mmadụ si agagharị dịka otu obodo si dịrị dịka ndị na-ahụ n'ụzọ dịka otu ihe si na-eme ọ bụrụ na iwe adịghị gị iwe na-ewe ndị mmadụ ebe obodo anyị wụ Naijiria nọ n'ihi na ihe siri ike ugbu a ka ị kọwara ya ekwe nghọta mana echeghị m na nke m kwuru nke bụ eziokwu bụ na iwe na-ewe ndị mmadụ ọ bụghị m ekwuru ya kama ana m asị unu nwa bụ ndị iwe na-ewe jide n'obi unu aka maka mgbe na-adịghị anya a ga-eme ihe ya dị otu kwesịrị ọ dị ịhụla na nkwa ekwere anyị bụ next level onye ọzọ abịakwuo anyị Getting Nigeria working again onye ọzọ abịakwuo anyị hope for the people ndị ọzọ na-ekwukwa na-asị liberation for 2019 ndị ọzọ na ha ekwu asị food for all nke bụ eziokwu bụ na ọ bụ ihe iji n'aka ga-agwa gị nke ị ga-eme ọ bụrụ ma ị chọrọ irigoro elu ọ bụ ihe iji n'aka ya bụrụ ma ị chọrọ ịba ebe ị ga-arụ ọrụ ọ bụ nke ahụ iji n'aka ya bụrụ ma ị chọrọ ịba ebe ị ga na-eri nri kwa ụbọchị niile ọ bụ nke ahụ iji n'aka ya bụrụ ma ị chọrọ iwe ebumnobi ọ bụ ihe ahụ iji n'aka ele ihe m na-ekwu PVC gị ọnwụ nke ahụ nwere ike ịkọwara gị Igbo sịkwanụ na-eji gịnị jiri ire gị gụọ eze gị ọgụ onye a sịrị mechie anya na achọrọ ikpe ekpere ya emepe anya ịchọrọ ịhụ m ozi ele ihe chọrọ ịhụ nke bụ eziokwu bụ na ọ bụrụ na anyị na-ekwuru onwe anyị eziokwu anyị amata sị na dịka mgbe Maazị Chris na-akọwa ya sị na ekwu anyị nkwekwara anyị nka isiokwu bụ jide na mmụọ unu jide n'uche unu ọ bụrụ na anyị laghachite azụ anyị abaa na agba nke ole ya hope for the nation ebumnobi anyị nwere bara obodo a agala ebe ọbụla chere anya anyị na-abịa